Nwanne m kedu ụbọchị taa anyị nọ na Akwaete nke dị na Ọkwa East Local Government na Abia State. Akwaete bụ obodo ebe a na-emepụta akwa Akwaete. Icheta ndị mmadụ na-adasị na Igbo enwere akwa. Ya mere anyị ji bịa n'ụbọchị taa n'obodo ebe a na-emepụta akwa a na-akwa Akwaete igosipụta ndị ụwa na ọkwa anyịwa na-emepụta akwa ya na Igbo nwere akwa. Onye na-ewetara unu ozi bụ Nwaada Ụzọamaka, sonyere anyị dịka anyị na-egosi unu gbasara ala Igbo. Aha m bụ Augustina Nwobilo. Ihe a m bidoro this is about 17 years ago mgbe m tokwara. Ihe ebe a mụrụ m. Ị na-akọ ọrụ obodo anyị. Ihe eji mara ụmụ nwaanyị obodo anyị. A na-akpọkwana ya akwa Akwaete. Akụrụ akụ Akwaete. Onwe ndị na-akpọ ya George Akwaete. Ya ihe eji mara ụmụ nwaanyị Akwaete ebe ọbụla ha nọ. Ọ pụtara ọrụ yes, onye dị willing. Ịma na ụmụaka anyị ugbu a na ha niile na-achọzi ịga school. The other times mgbe mma anyị ha lụrụ di, anya ka ha ji ezu ụmụaka ha na university. Aka akwa Akwaete ka ha na-eji. Na na 21st century. Then everybody chọrọ ide ịnọ na social media. Onwezi onye chọrọ imezi ihe eji mara ha. As in, ịnọ na-akụzi dị akwa. Ha chọrọ belong to one ime ọtụtụ aka ọrụ like tailor, saloon, and the rest of them. So some of them are not interested na ime this akwa now. Ọwụ mmadụ niile na-amụta dị akwa. Ọwụ na ịnwụ afọ Ndoki, nwafọ Akwaete, amụrụ na Akwaete, ị ga-amụta ya. Ọkwa na iwe stranger she outside, ị ga-amụ ya. Ịdịgodo willing to learn, ịmụtacha ya ala before you get your place, ị ga-echefu ya. That is the tradition. It's against it. We should not teach stranger because this is our pride. Challenges I na-enweta before ndị ọcha na-abịacha ihe abịa zụọ akwa mana otoshi wee dị this time around because of ndị akụziri dị ọrụ, ha ga-mebisizie dị akwa, ha ga-mebisichara anyị, mebiere anyị business. So anyị na-enwetazi business like before. Ọzọ na ka the thing laghachitekwara back. And ihu aka ọrụ anyị ọ na-adị iche na nke ndị ọzọ. Like anyị nwawu ndị ụmụ Akwaete amụrụ n'ala zụọ n'ala, anyị anaghị amụ ya amụ. The only thing mma anyị ga-agwa anyị what to do. O tinye dị akwa ya ọgwa anyị what to do. And before ị mara ihe menu, anyị adịgo perfect mee ozi na our own. Kwa anyị adịghị na internet ọkwa ma anyị tinyere ya in case anyị nwere anybody chọrọ nọ design, anyị egosi ya design anyị nwere ma o pikiri nke ọ like m gwara gị earlier, nwa sister anyị chọrọ na tete sị m na egosiri ya style ya, sị nwanne m nwaanyị lee style oge ebe o nwere nke o bu n'obi ime ya, sị m edishọn o mere na ehi ụra tete ị nwere ike laba n'abalị egosikwa gị another style. Ibile ị chọrọ obere oche tinye wepụtago the sample dotekwa. I nwere our idea na-abịa through dream according to our great grandmother. The history behind it nke m na-aga ka ọ because mụ adịcha m current concerning the clothes enough. The little one mma na aka m gwara gị. Okay. Because abịakwute m the founder. More than what? Ama m onye the person who. My mother alọtakwara ya alọta bịa n'obodo anyị akụziere ya dị akọ. So anyị nwa na from there ka anyị nwa chikwa pick rizekwa. Tomorrow nwere ike mlụkwa dị echi ọ na-alọta my village person. I'll continue. Ọkwa na alọta side am feel na m ga-eme ya me ma feel kwana ma happy and it is my own culture. It is our culture here in Akwaete. Nke nwere ya now
Owu is not an ordinary material. Ị ga-aga n'ahịa ga bete. Enwere ike ibete ị ga n'ahịa ihu material like ị ga-ebete ya chigara tailor gị. Along the line, tailor nwere ike isi gị na tailor akwa ga-ezu. Ị ga-achịkwa that particular place ị gotere ya. Ga kọtụkwara another half ya ga nye ya. Ga ike nye gị ihe ị chọrọ. But na nke anyị ya na o wele size gị. Ọ na ị ga-eji ya asị nwoke ewu. Na ị chọrọ iji akwa etigbo. Ele size gị. I mara the measurements, the length I get and so that at the end of the day, all gets rugging eme. You got that choice another alternative. Or I think in this in here actually that style it choose nature equa. Now the material get the thing. So I am like that because again with the right. Like other material the na. Oh no, this my sister now. Charity a traditional marriage. Elekwa size ya, enye ya according to her size nke get do okay. Emekwara ya. Cause I ga bete. Ima mbo for the ị ga ahịa gote English judge. Ị chere cut ya. Ana cut cha ga choose another thing where join is extra. Anyu ana eme like that. So that is why before I start and I make sure that our length, the measurement, everything natural, got the intact, so that tomorrow it will not go and come back. Now this in Ezuru, that's in nature, EGN. Oh, when the Jira make business like now. Oh, when they now part of that, they are going where is the guy who got stock? Near Jua, near Rezia. You understand? Then, in Kenya, if you are now, no need 100 pieces. If you provide this particular style, this color, 100 pieces, I'm saying yes. Nange me urudia. But now no nyam buru ya ga here. They go here. Then the hand like how the color I choose. They will not tell that person now. This is what I want. Can you provide it? They will say yes. Now rush to us. We now negotiate, do the business, then give them, deliver. How we get to us their customer. That is how the business is. Yeah, done. These are working tests. I not one can pay. Nka wotiti. Nka papa. All of ihe ndị a niile nwechara ihe a na nke agba wee kike. Nka papa. Nka papa. Nka nkwochite. Nka wotiti. Then nka wa. Without this one, cannot do the clothes, cannot weave. Without this one, then without this one now, we cannot. I got supuru and me your deka aqua. I cannot aqua eating scissors, everything and maybe go. So I am an energy and make you're the solid. So that each get a tailor. Each other basket and blouse. Igeji aqua. Each aqua shirt, all depends on your choice. But now you are getting all the solid that you need. So at the end of the day, your tailor will give you what you want. From beginning, like that my sister own now, that's just the beginning. Okay. So I know code the aqua, I am not turning. Okay. I know aqua, I am not turning. I will watch you. Like now, I'm not an ordinary grand. Oh, again, I could get there, maybe roche, norodo, bile from Anna. The no was staging a ruzy from use this type of roche now. Yours Nange with Zeke, marathon choir. Like that, I get make there tea, your Patagua front. Gena who did design on a front. So the space you got for the wiki for from like this to here. Like, for example, now. Here dairy, from another. Let's have a ski. This is another color now, for another design. So if I'm actually be there now, I'm able to because I'm from beginning to you're like this. Then there be dokwa count all this in 1 this level now. Like that, I'm getting tea, your aqua.
At the end of the day, we put your full wrapper. Like I wouldn't that for I no inside. Aqua, always grade by grade. You can cotton. Okay. Why these ones are sick? Oh. So can you cotton? The difference between the cotton and silk, if you feel the texture, it's just the quality and the cotton. So you feel it. So there's two different things. Find this wrapper now. This is silk, while this is cotton. And this one, the price on this one and this one now are not the same.